It's the high time we, the body of Christ, can raise up one day na share n'ifefa na-eme adịrọ ọnụ mma. Eziokwu na onweghị onye karịrị gọọmenti, mana ịgwa gị eziokwu, ndị ụka, ndị isi ụka ga-agwa ndị ọchịchị anyị na ife ha na-eme adịrọ mma. Ụfọdụzi maka ife nlite maọbụ ife nketa fa nweta n'aka gọọmenti fe mechizi ọnụ fa ama nkwu nke bụ eziokwu. Ama nke ọ dịvu oge nawa oge gọọmenti na-eme ife dị iche iche obodo adị mma. Oge a na-abụ ifete gọọmenti na ụka a na-ama aka n'ife gbasara edukeshọn, a na-asị na nke gọọmenti ka mma, a na-asị na nke ndị ụka ka mma. Good and fine, mana o nwere ife nsị ka m bịakwuwe maka ndị isi ụka, ndị na-enekọta the body of Christ. Ụna na-eme ka ndị na-eso usoro nke onye nwe anyị. Kedu ka ọ ya bụ mmadụ nwee nsogbu bịa n'ụlọ ụka jekwudo gị nwa bụ onye isi ụka si gị biko na nsogbu nwere, inecha anya ịgbachi ya nkịtị ọ ime gịnị itinyere ya ọpịpịa fasting and prayer ọ ga na-eme. O kwesịrọ ọ bụ na onye nwere nsogbu ego bịa n'ụlọ ụka, biko ndị isi ụka dododo gbakọọ na aka ọnụ menụ ya donation ka nsogbu ya benata. Ọ bụ na onye arụ adịrọ bịa n'ụlọ ụka, unu eme gịnị? Unu neche anya fụ na kesi ya bụrụ ife fasting and prayer ga-eme. Nwanne ntụ anụnụ ya ego send ya nụ ya obodo oyibo. Ọ bụrụ ka eji eje obodo oyibo ka eje mee gịnị? Ka eje gbazie na arụ ike ya. Ọ bụrụ na ome onye ahụ adịrọ, unu fete unu eme gịnị? Unu enyewe ya fasting and prayer. Chat Jesus, Jesus, Jesus. Jesus cannot come and solve that problem. The reason God created us is a man, his ability to reason and think very well. That is the reason God created a man. Because if my brother Matthias Ezak na-ekwu nya bụ ife, ọ dị ka ife ọ na-ekwu na o doro anya. O doro anya. O nwere ife ga-ekpete na ekpere. Church supposed to have a free medical hospital. Unu na-afụ unu ọgwụ ndị ụka nwere iru ebe ha na-apịa gị charges. Ife abụ ife kwesịrịnụ. Eziokwu ka ife si wee dịrị, yeah, ka eziokwu, mana o nwere ife ga-abụ na ife ha mee asị gị ngwa jee n'ụlọ ọgwụ a, ede akwụkwọ that all the treatment eji enye this patient will be free of charge. Let church show exemplary life as if they preach the word of Christ. Ife niile bụzi ha ego. Ije na ụlọ ọgwụ ndị ụka nwere a na-apịa gị charges. Isokwe nwere anya bụ ụlọ ọgwụ, isokwe contribute ya kwọta to ruo ụlọ ọgwụ ahụ. Ịrụzi ebe ahụ, ọ bụzi ofe nkufu dị ka ọ dị n'ụlọ akwụkwọ ndị ụka nwere. It's the high time the leaders of church should return back, do the normal thing as the normal time. Ọ bụrụ na anyị nwee free medical hospital n'ụlọ ụka, ọ bụrụ arụ ka ọ bụ. In as much as government have failed woefully from his or her responsibility to provide what it takes for his good citizens to live in the good and the worthy manner, it's their responsibility of the body of Christ. Even the government that what they are doing is not right. Because of what you can benefit from government, you have failed to speak out. One name, amami bedere makage. The day of judgment is coming. Maka akwụkwọ nsọ kwuru sị na aga m amalite ikpe site n'ụlọ nsọ. So there are no two ways about it. It's high time we can reason properly. I cannot say more about this.
ụmụnne m ọ gwụsị aka ọha n'onu ndị be anyị ndewonu.